Ọmanụ ụmụ ọdịnala Igbo, asị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo n'ara obodo, onye chụba anyị ya daa. Asị m na akakaka anyị ama anyị, jijiji anyị ama anyị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọdịnala ya pụrụ anyị ome. Asị m na onye si na akwa ya ma champama ya bara nke ya. Asị m na anyị ga-adị ogologo ndụ. Asị m anatiwo ndị ajọ mmadụ ụfọtụwe ndị ilo n'ife ọma ga-emere anyị. Asị m ihe ọma ga-emere anyị na igbo n'ihu na anyị ga-ebute mma, igbo na-azụ anyị ebute mma, anyị gboo n'aka nne ya ebute mma, igbo n'aka ekpe ebute mma. Asị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ise aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu na Oraifite Nwadama anyị na-akpụ alụ. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu ọdịnala temple Oraifite. Ana m agụ, anyị na-aga ọfọ n'isi ndị enyi anyị niile, ndị niile na-egburu mmụọ anyị anụ anyị ji alụ ọrụ na temple, ndị niile kụrụ mmụọ mbamba, ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, na ndị niile na-eche ihu na East na-erote Ugochi Tubelu ọdịnala temple wee na-aga ọfọ na-ayọ ka ha keta oke na ọfọ na aja niile anyị ga-achụ n'ụbọchị taa. A sị na ihe ọma anyị bụ n'obi na ọ ga-erughị aka, wee na-agwazụ ọfọ n'isi ndị enyi m ndị na-agba ha ga-echa vidiyo m ha eshiarị ya ndị ọzọ ka ndị ọzọ sokwa wee nụrụ. Abụ m nnukwu onye mgbasa ozi ọdịnala Igbo na-akpọ ụmụ Igbo ka ụnụ nata, ka ị ghara ịbụzi onye eriri eri. Nke bụ eziokwu, ana m agwa onye Igbo ọbụla nata na ọdịnala bụ ụzọ ndụ. Ikwenyezi na ihe ndị ụka ọbịa gwara gị wee ka e wee chuo ọdịnala. Onye bụ ajọ mmadụ bụ ajọ mmadụ, ma ọ nọ n'ụka ma ọ nọ n'ọdịnala. O nwere okpukpere ọbụla ma ọ bụ ọdịnala kwadoro mmadụ ka ime ihe ọjọọ megide mmadụ ibe gị, ma ọ ka ị gwọọ nsi megide mmadụ ibe gị, ma ọ ka ị chere nwanne gị ajọ echiche. Ọdịnala nwere nsọ, ọnya ka eji akpọ ya ọdịnala. Mana onye bụ ajọ mmadụ bụ ajọ mmadụ. So imeji maka na o nwere ụfọdụ ndị sị na ha bụ ndị ọdịnala ma na-ebi ndụ ọjọọ wee sị na ọdịnala adịrọ mma. Mba. So ihe m na-achịkọwa bụ na ihe ọma ga-emere anyị, anyị ga-apụta ihe, anyị ga-ede ude. Onye Igbo ka m na-asị na tanụ ka ọ maka meela. Ihe m chọrọ ịkọwa n'ụbọchị taata bụ uru ọbara bụ ịchụ àjà. Ka m nwere ihe ma wee mara gị atụ ihe ị na-amaghị. Ijego na akwụkwọ ndị ụka ọbịa na akwụkwọ Leviticus bido na mbido wee ruo na nkwụsị, ị ga-ama na ndị nchụàjà na ịchụ àjà bara nnukwute uru. And o nwere mgbe onye isi ndị ụka ọbịa agbọrọ Jizọs ji wee kwuo si achụzi na àjà. O nwere ọkwara ebe ọ bịara wee kwuo wee megide agba ochie. O kwuru na ya bịara ime ka ihe niile sie ike, ka o guzosie ike. Ihe nyi wee kwoturu akwụkwọ ndị ụka ọbịa ka ị wee malụ, ka nsị n'ihe ma wee malụ atụ ihe mmaghị. Àjà na-emepe ọnụ ụzọ. Enwere ụdị àjà dị iche iche. Enwere àjà mgbaghara mmehie, enwere àjà ibupụ ihe mberede, enwere àjà ihu ọma, àjà dị iche iche. Mana àjà ị na-achụ is like pain restitution. Iwechighata wee medo obi mmụọ ọbụla imejọrọ wee step on toes. Agwago m ụnụ na Chukwu okike abịa amaghị ikere ọrụ eke wee kee ndị ọrụ ya niile, ndị anjelu nke Chukwu, ndị ọ bụ ọrụ ha ịfụ na earthly governance and the laws of nature is taking its full course. Ịghọtara ya? So na ihe niile ga-eme n'anya ya. Mana ihe ọ pụtara bụ na ọ bụrụ na n'imejọrọ, ị ga-egosi restitution wee yọọ wee chụọ àjà mmedo obi. Ijekwa na akwụkwọ nsọ ị ga-afụ ebe akwụkwọ ndị ụka ọbịa, ị ga-afụ ebe Abraham chụrụ àjà. Mana n'uche nke ya, ọ sị ka ọ chụọ àjà wee nye Chukwu okike. O wee dị ya ka ya were nwa ya, etu o si enu ya elu n'obi, ka e were nwa ya wee chụọ àjà, ka o wee Chukwu oke wee nọghọta. Chukwu oke wee sị ya mba. Wee sị ya mba, ya were nyanwụ ya afụzi ebulu, ya were chụọrọ ya àjà.
so nwere mgbe Chukwu okike dị against mmadụ ịchụ aja na-achụ aja. Ọ bụrụ na ịghọta ihe ịchụ aja n'ime mmemme na-eme na ndụ mmadụ, ị ga na-achụ aja kwa mbọsị. Ịghọtara ya? Ị ga-aghọta uru ịchụ aja balụ. Example, in animistic realm and spirituality, human beings, we are all animistic, as in animals. But human being is higher animals. Why they have lesser animals? Now, in that realm, na those animistics bụkwa ihe Chukwu okike kere. Mmadụ ibunizi n'onwe gị enu, etu Chukwu okike si wee kee gị ka o si kekwa those animals. Those animals ị na-afụ, they return praises and honor to the creator of the whole universe. Do you get? So mgbe ọbụla ị chụrụ aja, those lesser animals, call them ants, call them lizard, everything, anything, they will come and feast on those aja ahụ ị chụpụrụ. Mgbe ha na-feast on it, they will be returning glory to the creator of the whole universe. They will intercede on your behalf. They will say, oh, Chukwu okike ekelekwa gị n'ihi si n'aka onye mmadụ wee gbara anyị Christmas. That joy, those ants, call them lizard, call them anything, all those animals that will come around and feast on those ihe aja, they too glorify the creator of the whole universe. Don't you know? Iche na ọsọ mmadụ na-eto Chukwu okike. Even the birds of the air, sometimes we see them singing new songs. Yes, their heart is full of joy. Otito n'ụzọ na dịrị onye nwe anyị. So ka iji mara ofu atụ, o nwere ihe Jizọs kwuru n'akwụkwọ ndị ụka ọbịa. Ihe nji ekwu otu ya bụ ka i wee ghọta. O wee sị ndị mmadụ na mgbe ọ na-aba na Jerusalem na asị na na-ekwere ya ụzọ na ndị mmadụ wee sị ya gwa ndị mmadụ ha kwụsị iti ụzọ na. O wee sị ha na ọ bụrụ na mmadụ kwụsị iti na ị ga-agwa ihe okike ihe niile ekere ka ọ bụrụgoro okwute, the creatures, ka ha bido tobe ya. Ịghọtara ya? Ihe nji wee kwu ya bụ ka ịghọta na ọ bụrụ sọ human beings na-eto Chineke. Every creature, every living thing, and even non-living thing in the world of science, they all return glory to the creator of the whole universe. Ịghọtara ya? So ọ bụrụ na mgbe ọbụla ịghọta nke ọfụma na ihe niile ekere eke na-eto ya bụ Chineke nke kere n'igwe na ala, kere ụdị ụwa niile, ị mara na ihe ọ pụtara na mgbe ọbụla na birds of the air ha nwere ubi maọbụ ọba, mana obi n'igwe na-eme ka ha nwee ife ha na-eri. So mgbe ị na-achụ aja, those elemental beings, they will come around and feast on those ihe aja. When they are feasting, they know too well that that particular aja chụrụ ọ bụrụ ordinary particle na ihe abụọ aja mmadụ chụrụ, because it will be in heap. Ịghọtara ya? So they will return glory to the creator of the whole universe and intercede for you. Ka mmakwado ga-atụ ihe ya ghọta na aja. Ị nwere ike ịpụta n'ụzọ fụ ebe a chụrụ aja na-eji Fanta, biskiti, ego, maybe 100 naira, 200, any amount, and other eatable sweet things wee chụpụ aja na main road. Ị nwere ike iche na mmegheri ka a na-emegheri, maka na ọ na-aba na-arụ ọrụ mmụọ ofeke, nwere ike iche na mmegheri. Ihe na-achọ ịgwa gị bụ na onye ọgbanje achụpụrụ aja, maka na aja ahụ aja ndị ọgbanje. Ịghọtara ya? Ndị ọgbanje anwa achụrụ aja anwa, the spirits, ha ma bịa on their own rie those things. Kama na o gwara ndị ọgbanje enu ana ndị ga-abịa n'ụdị human being, ha fụwara those Fanta na ihe niile eji chụpụ aja ọmụrịa. Okene Chukwu sị ndị otu m ekene dịrị ụnụ, nekwado Fanta nka ọgbọ Fanta were biskit tara onwe, o were ego dị na je ebe ọ ga-eji ewejegoro ihe ọwụ na-agụrụ ya. Na ịghọtara ya? That joy ahụ o nwere mgbe ọ fụrụ those ihe aja ahụ achụpụrụ n'ogologo ụzọ, those ndị ọgbanje, ị na-ajụ onwe gị kedu, if you like, call them mad people, kedu ihe kpata ha ga-eri those things and they remain healthy, as in they remain alive. Some of them can even go to refuge dumps and eat even anything and spoil things, but they still alive. You get? Mgbe ihe data gbatara n'obi.
ma ọ ifo ha nwere ike ịnọ na post stop pass ya a night na post stop oyi ama aba ha ahụ mana gị nwawe onye dị ndụ onye si na ịdị ndụ bịa rie nye nweta onwe wuru n'ọgwụ ma ọ bụ jee ebe onwe expose na cold weather ijewe ụlọọgwụ mana ịfụrụ ya then ihe na-achịkọwa ụda ndị ọgbanje anwa mgbe ha chụpụrụ ha aja that joy anwa ha nwere mgbe ha fụ data ihe aja anwa na joy ya ha na-enwe mgbe ha na-erie bụ ihe ha chọrọ. Example, o nwere ka ihe nọkọtakwa ka nwekwa ihe ndị ụnụ ndị ụka ọbịa dịgo yusto enwere ike asị gị ka gị jee mee saraka gị kpọọ ụmụazị siere ha rice bute mineral bute ihe ọnụ na-eri nye ha ka ha rie. Ihe a chọrọ bụ that joy. Mgbe ụmụazị ha na-eri those things anyị butere they will feel happy. That joy we ha chọrọ. So mgbe ọbụla ihe ịchụ aja ji dị mma bụ mgbe ọbụla imelụ ka ihe okike ọbụla nwa aṅụrị ma ọ bụ human beings more animals, whatever, whenever you are friendly with the creatures of God, the Almighty, you are making it, you are making progress. When you have about joyful activity, those things you are doing for the benefit of other creatures joyfully, it will help you go a long way, interceding for you. Come on, o nwere onye a na-akpọ Dorcas na akwụkwọ ndị ụka ọbịa ewee na ya bụ Dorcas bụ ogo Peter ma ya bụ Dorcas bụ onye na-eme mmemme ọ na-enyegasịrị ndị mmadụ aka nye ihe ọrụ na-eri klotu ha and so on and so forth. Ewee sị na Peter nwa oge ahụ nwụrụ mgbe Peter bịara ndị mmadụ na-ebe akwa na-egosi Peter si ya nekwa ihe nwaanyị a mere na Dorcas abụka ezigbo mmadụ. Akwụkwọ ndị ụka ọbịa wee sị Peter wee kpọta ya n'ọnwụ. Ịghọtara ya? So onye na-achịkọwara gị bụ ihe giving alms can do for you. Giving alms can do for you. Ihe ọzọ ka na-achịkọwara gị bụ o nwere onye a na-akpọ o nwere akụkọ akọọla anyị na ancient books na o nwere David Moses na a man ekwu na that man bụ a farmer. O nwere cow, a lot of cows. So o nwere bụrụ na ọ na-agba every morning ọ pịa mmiri ara ehi na cow ya nwa o jebe n'ugwu maka na mgbe gboo na ancient time a na-ebelivu na ebe Chineke anya nọ wee tachukwu ihe wee nọrọ ya nso mgbe agbagbo n'elu ugwu o wee tinye n'ime bo olu ebe anwa ọ dobe n'elu ugwu o wee si Chukwu okike na ya sikwa na ihe aka ya na-emepụta wee na-enye gị nka asị ihe aja ọ natawazie olukwa echi ọ nwetakwa ọzọ oluo otikwa nke ọfụ owụta burukwa empty bo ọ bịazie ofu da bo ahụ na ụbọchị ya bezie the next day bo adịzie empty. Ọ na-enwe aṅụrị na Chukwu okike abịalachago mek ya o wetara. Ịghọtara ya? Moses wee fịa wonde si ya nwoke ebe ka ị na-eje wee si ya na ya na-ebujere Chukwu okike milk. Moses wee mụchaa ya ma wee si ya na ọ bụrụ ọkwa Chukwu okike na-aṅụ milk gị na ụmụ ahụhụ na-aracha milk gị. Nwoke asị ụmụ ahụhụ ka na-atara afụ niile wee si na ekpebie n'obi enyi ya ma ebujezi mana naturally ọ na-awadowa that milk. All the birds of the air, the ants and rest of them, they will come and feast on that milk. They will be very happy and return glory to the creator of the whole universe for her Christmas. So mgbe Moses bịa gwazie ya this man wee kwụsịzie ibute ya bụ ife. Those birds of the air and every ants and everything, call them animals. Ha bịazi onwe ọdị ha ga-afụ ha wee sị Chineke Chukwu okike ị naghị ebuteziri anyị ya bụ ihe Christmas ị na-agbara anyị. That story wee sị na Chukwu okike wee zikwazie Moses ya jee ịgbara etu ahụ isi wee gwa ụmụ ndị nwoke ahụ ebutezi na milk jekwa gwa ya butekwazi ya milk. Ịghọtara ya? Then nwoke a wee gwakwazi nwoke si ya nwe ya butewezie na Chukwu na-ewelu o wee bujiekwa ya milk ahụ na-enwekwa aṅụrị. What is important? Ihe dị important bụ aja ahụ nwoke a na-achụ utu obiọma na na-enye Chukwu okike. Chukwu okike is spirit nwere ọnụ o ji eri physical thing. Ịghọtara ya? However, whenever the creatures of the Almighty feast on those things, they return glory to the Almighty, which what Almighty needs, and for your prayers to be answered. Do you get? So na-achụ aja aja inwe onye nchụ aja ga na-achụrụ gị aja na-emepe ọnụ ụzọ na o nwere ihe bụrụ ewu ihe nọ n'ogbochi nọ n'ụzọ gị nwee ezigbo onye nchụ aja na-achụ aja na-emepe ọnụ ụzọ and aja mepe ọnụ ụzọ ọ na-remain constant, ọ na-adịgide maka na ọ bụrụ ọgwụ. Aja abụrụ ọgwụ. Aja bụ
aligning the person, entities or powers with the forces that follows him or her, appeasing them. Mee ha obiọma, chụọrọ ha aja, maka na aja na-emeghe ụzọ. Nwanne na-achụ aja, nwee onye na-achụrụ ha aja. Ị nwere ike isi na na ijiri aka chụọ aja, na akụzichara ya aja ya ijiri aka chụọ ya na ọ dị aga. Yes, o nwere ọbụ mmadụ niile bụ na onye nchụaja. O nwere onye ya agba chụọ aja ọmaga. Ọ bụrụ na ijiri aka chụọ aja ma ọ bụ na ọ na-agba agwasịa gị ihe ị ga-eme, ụmụ maịnọ aja anyị na-agwa ndị mmadụ echụọ ibe chụọ nke ha gaa ịchụọ nke ọ dị aga. Ị mara na ihe ya eme ịgbara nkịtị iluz na hope chọzie dibịa ga na-achụrụ gị aja. Na Ugochi tubere ọdịnala tempụl ọrụ anyị bụ ịchụ aja n'isi m na n'isi ndị enyi m na n'isi ụmụ ọdịnala Igbo niile all over the globe. Onwe ajụjụ ị nwere na nkụzi taa ihe uru ọ bara wee ịchụ aja. Ọ bụrụ na ị nọrọ nso n'ịnọ ebe ndị anya ma ọ bụ n'ịnọ obodo oyibo, sendịalụ m meseji aka m enyere gị aka na-achụrụ gị aja, maka na adịghị ka ibe na ọ na-agụkwa n'akwa. Ịnọchi na nkịtị adịrọ mmụọ nọ njego obodo oyibo nọ 5 years na 10 years nwere ihe imepụtara nwanne haba. Ọ bụ nwa mgbe ka mara akpa isi ka ọ bụ na agụgba jiri adịghị nkọ ka a chụwara gị aja ka Chidimma dị n'ụzọ gị. Inwe ozi sendịrị m ozi na 08057837672. Ugochi tubelu Oraifite. Ekene m unu, daalụ.